Ọgbazikwa mmadụ na-achị n'obodo a. Ọjụjụ ka m na-ajụ otu mmadụ mmadụ anyị gosi ikuku egwu ga na-akpọ ya mmadụ mmadụ na-ekwu ọkasị ihe kwuru ka e na-eme. Adị unu ga-eme mmanwụ maazị Nnamdị Kanụ ike ego maazị Nnamdị Kanụ ndị na-eti egwu Compensation government, Nigerian government, federal compensation, ndị Igbo, Nigerian government, federal compensation, ọrụ mere onwe ya ezigbo mmadụ a na-adịrị Igbo, ọ bụ ike na-emere niile ọ bụ ego onye mmadụ aka ọzọ onye mmadụ aka ọzọ onye gbapụ ego si mmadụ ebiri iji tata na-eji ego ebe bụ na mabụrụ unu na mighty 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 ike ejikwa ebere ama ya dogozi ya alụsị ibe na akpọrọ na ihe ebere okeke oji ọgwụ oji ọgwụ ama Kedu ndị ahụ ka m na-aga ese n'ihu? Ya nwere onye rụrụ ha ebibiri ya nụrụ eze oyibo akwa eke ịchọba ezigbo ọgwụ na-abụrụ ọka iwu na ọgwụ chọba akwa eke na ego na-eri ego n'ime nte ya bibiri ji n'azụ ọjọ nwere ndị na-agba ọsọ. Enwere ndị na-agba ọsọ ha mmiri ji na-ezu ọhịa na-eche nne m egwu. Onye na-egwu egwu gelele. Ajọ Ọnịcha na-agba ọgwụ ma mmadụ bi n'ime ya. Gelele. Naijiria na-agba ọgwụ ma mmadụ bi n'ime ya. Gelele egwu ha. Ndị Uju nwere nsogbu ma ọ na-aga n'ihu. Ndị nne mmadụ. Ya ga-abụ igwe, ya ga-abụ igwe na-ese. Maji maji bịa chịkwa eme. Ọ bụ na igwe ezuzi mba, onye igwe na-eme. Maji kọkwasịrị eze nwaanyị. Ndị ụmụ Uju kọkwasịrị eze maji. Ijuru n'ebe nna nliwa ebe eti egwu. Ọbụ eke nlọrị na-esi tata ọrụ ebe. Ya bụ na ọ bụrụ na m akwụrụ 21,000 nke abụ nọ na ọrụ ebe egwu. Ụmụazị nọrọ n'ọkụ nsi wee kpukpuo m isi na-eti egwu. Baki ga-eme ndị egwu. Ịdanukwu ibe. Ìtàlẹ̀ mọ́ Wọ́n náírà ndị egwu ka ọ ga-ejikwa ugbo hotel na-etimasịkwa ezigbo onye ọbụla ya rụwa arụ n'ịtali mmọnwa ji bụ Ama m na ọ bụrụ na iwu maịtịrị ya họteelụ 50,000 ka anyị ga-maịtị maịtị maịtị ike njikwa mgbe ọ bụ Yàtọ̀ kẹ̀kẹ́ báyìí. Onye dị ibi na ngada na-agbara n'igwe. Onye dị uchu na-alụ na-ewuro akwụsị obi adụburu ma agwa. Eze na-aghọgbu ndị a na-achọ aka adịrọ mma. Ya ma egwu nwa nchebe iwu chi Chukwudi ọzọ ọdị egwu dị n'ugwu uchu ọdị egwu dị n'ihe ọdị egwu dị n'ugwu uchu Oyiwu Chukwudi chi bụ ọzọ dịka ọdụ Chukwudi ọzọ dị mma je mgbe dị n'ugwu. Maịtị maịtị nọ n'ugwu uchu. Ọba ọbụla abụ n'ọnwa n'abalị ụtọ n'ọnwa ahịa ya nwere n'ugwu uchu nna nna onye nwere ike ọ ga-eme mmadụ egwu onye Chukwu ya bụ Na jebe dị n'ugwu uchu na ọdụ na mgbọdụ. Ọkpọtọ na-eri ihe ngịga na-eme. Eke n'ugwu uchu. Beka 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 na Ike ego, ọ nwere gị ka eji wee kwado egwu abụsie ji kwado egwu egbe onye na-atụtụ ego n'ọrụ ugbo isi nne m nwoke. Ekele ekele ndị ugwu nne m nwoke. Ego maka anyị ji wee jee maka ka anyị ji je ha isi. Oyibo chọrọ ịlọ ọrụ ibe ya, ọlụsị egwu mba. Eze ndị Igbo na Australia bịa. Oyibo chọrọ ịlọ ọrụ onye egwu na n'okwu ego. Uche mmọnwụ ịlọ ọrụ onye egwu. Olóògùn ọlụsị kwuchiri ezi eziokwu na-eri afọ. Eke nwa igwe na-emeli ibe. Papa eke ndị ụzọ na-emeli ibe. Nne m nwụrụ. Ịba, nne m ndụ gị n'ọnwụ nna m Haisenti. Nna m Haisenti ga-emezie. Eziokwu onye mụtara ime ọ na-amụrụ amụrụ. Ndị Igbo nwere tisi egwu a n'arọ wemezila mbụ Jenụwarị nnama obodo oyibo dị egbewali ndị ọchọ eti egwu tisi egwu a n'arọ wemezila mbụ nnama obodo oyibo dị egbugbo akwado itiwo egwu a. Onye mgbapụta mgbadabụ na-ekpere isi dịka arụsị ga-eje ọkụ. Ihe enwe abụrụ egwu ihe enwe bụ egwu ebili. Arụsị na-emere obodo ihe ga-eme ihe. Mama na-anụrụ ọnụ akwụkwọ mgbada ebe. Kalele egwu. Arụsị udo dị ọba na n'igwe. Ndị uchu okwu na unu amara ibu unu kwesịrị ime were ego n'ugwu uchu eje ji ime unu na ndị na-ejire mmadụ mmadụ ya yara mmadụ si n'ugwu uchu dị ya wee Enwe reconcile. Ụmụnne m ụmụ anyị enwere reconcile. Ka e nwee reconcile, nwee reconciliation. We haven't reconciled. Nigerian government, we haven't reconciled. Ka e nwee reconcile, nwee reconciliation. We haven't reconciled. We haven't reconciled. We haven't reconciled. And we haven't reconciliation. We If the governor can govern well, there will be no problem. If the president can president well, there will be no austerity. Gọọmenti ọbụla eze ama Igbo niile, ọnụ na-ekwuru ndị egwu, onye amụma Igbo niile, ndị egwu. Ebe ọ bụrụ onye otu ya, ọ bụrụ ebe onye si pụta, ọbụrụ gị bụ fonu bụrụ onye ama. A na-achọtara egwu na nwayọ ka mmanwụ. Ụmụ m ndị na-achọ ọkụ n'egwu na-achọzi m ọkụ n'egwu, wee dị nwayọ. Onye lọla bụ ga-ezuru uru a na-esitere ọlụsọ m ile n'ugwu Chukwu obi nọbi ile nnọọ nnọọ. Ọlụsọ deni n'ile n'ọgụ ọ na-esiri anyị. Ọlụsọ ji nwata mọgụ nkene mma nkene mma mma. Ọlụsọ ji nwata mọgụ sọsọ. Mechie na-egwu ụdị ezuwe ike onye mara ọgụ ọgwụ na-ejeli. Swiss hotel na Swiss hotel na alọ were onye bụrụ ya anya ya bụ na enwere ibe a na-akpọ Swiss Swiss hotel na alọ were mba egwu na Swiss Swiss hotel na alọ were ime. Chọkwali Swiss hotel na na-akwara nne ya, ọ na-akwara nne ya. Kedu ọ na-atụ m ụnya ma ọ bụ ebe a? Kedu ibe Swiss hotel na-akpọrọ ọchị ugbu a? Kedu ibe ọ na-azụ lọ? Ọ na-akpọrọ nne ya, ọ na-akpọrọ nne ya. Swiss hotel na lelele. Swiss hotel na-enye bribe. Ọlụsọ ya bibulu ma egwu abịa. Ekele nna m ọsọ.